If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin IFEANYICHUKWU Ekezie EZEANUMBA the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DNGS on the shop. Call 08033382643 or 0803791. Otu ihe eji marụ obodo Nnewi bụ igwe ọgba tumtum. Ọ ya bụ na ndị na-azụ ahịa akarangwa ọgba tumtum na Nnewi bụ ndị eji ịlụ igote nakwa ikesa akarangwa ma ọgba tumtum n'onwe ya wee malụ. Yes, aka na area because na ife jedije ka ife Chineke ji gozie obodo abụ Nnewi. Nwaanyị after ha ife ji ama ndị Nnewi wu after na afụ onye Nnewi akpọ nwaanyị Nnewi ịmanụ obu mesi. Otu jikọtara ndị na-azụ ahịa akarangwa ọgba tumtum dịka igwe ọkụ engine, igwe piston na rings na ihe ndị ọzọ ndị eji New Autos Spare Parts Association wee malụ ekwupụtago otu oke ọnụ ego dọla si emetụta ahịa ha na-azụ. Abịa na nke dọla ihe ọkacha emesta anyị nwawo ndị na-atụ motorcycle spare parts very well because na dọla adịghị stable. Dọla adịghị stable ọ bụrụ na ife ọdụ stable onye ọbụla na-azụ ahịa na machine mpanya ga-benefit very well. Mana dọla na-eme ka m wee like example na dọla nwere ike ịnọkịta tata 1,500 ije book order, you make your order from 1,500 when the order is immediately arriving. The dollar will now go up to 1,700 naira. You spend a top extra 200 naira na dollar. We just go the dollar. We send the kwalonyocha cheap by credit. By then you lose big ego. Only if the dollar na stable. Oh ya kanyela ya kanima here. Mgbe ọ na-agwa ndị Bless FM okwu na ogige ahịa ndị ọgbatumtum bụ Motorcycle Spare Parts Nkwo Nnewi, osote onye isi oche ndị ahịa ọgbatumtum bụ Obinna Neme kọwalụ ihe a ga-eme ka e welu nwee ike ịlụbakwa ọgbatumtum na akarangwa ya na Nnewi. Possible ime because ebe alụ complete motor n'obodo a ọ dị possible ịrụ complete machine n'obodo a ọ ịlụ the factory once alụ ha na the factory lụọ the mode lụọ equipment eji arụ you can couple the ha gaa n'iru wee kwupụta ihe ndị na-echere ha aka mgba na ya bụ ahịa dịka okwu dịrị Izuchukwu kọwalụ ka ha si ekpocha ma na-azakwa ogige ahịa ọgba tumtum. Okay, abịa n'ihe number 1 thing ihe na-echere ya aka mgba na motorcycle spare parts a 1 ọkụ number 1 electricity. 2 inwe ike na outside na-akpọ mma customer nwere ike na achọ kpọọ many times you cannot receive call unless na free fed ka bank load. Anyị na-eme clean up mfuma ndị eme ha clean up today ejikwere waya invite ya ha ncha jee line ha azacha anya kpochapụ ya. Anyị mezire na tasos arị aga line by line ọbụla ruru unyi akọrọ line abel ha za ya kpoo ya. N'ahịa Motorcycle Spare Parts Nkwo Nnewi ka mụ onwe m bụ Martin Ekezie wetara ya bụ akụkọ maka Blaze FM. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin IFEANYICHUKWU Ekezie EZEANUMBA the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DNGS on the shop. Call 08033382643 or 08037.